nwoke be anyị bịa wee kọsalụ m nkọsa wee sị m na o ji worried maka ụmụ ya na o jikwa ụmụ anọ kịta ya na nwunye ya gbasago o tego aka ọ sịkwa na nwunye bụ onye ọrụ nọọsụ ya bụ mental health nọọsụ o wee sị na ọ dị worried maka ụmụ ya maka ọnwụ ike ụmụ ya ga na-emekwa oke n'ọfịa ngwele n'ụzọ ọ sị na nwaanyị ya ụmụ onye ya na ya na-alụkọ ọrụ n'ụlọ ọrụ ọ sị na nwaanyị a na-ebu shift niile ọ na-alụ ụtụtụ ehihie abalị ọ mara ihe ụmụaka na-eme n'ụlọ ọ mara ma ụmụaka ọ na-agbago agbago ọ mara ma ụmụaka ọ na-agbada agbada ihe ụmụ abụnya na-eje ọrụ o wee bụrụ ọkamma n'ama ọ sị na na nwaanyị anya na ya na-alụkọ ọrụ wee na-akọrị akụkọ dị iche iche wee sị na nwunye ndị mmadụ laikiri ya n'ụlọ ọrụ mana ọ naghị amụ ihe na-aga na biya ịrapụ ụmụ ya ọ naghị esi nri ọ naghị azụ ụlọ sọsọ ihe ụmụ abụọ ọrụ ọ na-eje ọrụ na-anata ọ na-eje ọrụ na-anata mgbe niile na-alaikiri ya n'ụlọ ọrụ eme a na-akpụ ya mụda o sie nri ọ bịa like this ọ na-aka m ụmụaka down maka ebe ọ na-arụ ọrụ bụ ebe ụmụaka na-anọ ya bụ isi galagala ndị isi galagala ọbịa ọ na-aka amụfata ọ bịakwara anụ ọrụ like this mmadụ niile aka ụmụ ọgwụ ọ na-enyefa ka wee dị mma ebe ọ gwafe okwu ọnụ sielufa nri meelufe ihe niile mana ọ bata bịa ọ naba ụmụ ya kwụla agụ ọ mara ma ụmụ ya olili nri ọ nara ege ụmụ ya ntị mana ụlọ akwụkwọ edee leta ọ nara eje parents meeting ihe ọbụla eme n'ụlọ akwụkwọ ọ mara ma ụmụ ya ogbogolo egbogo ọ mara ma ụmụ ya ọ gbadara agbada ihe ụmụ abụ ya na-eje ọrụ na-anata ndị ụzọ laiki ya nyegheli ọ dị worried na-asị kedu ihe ọ ga-eme kịta ọ chọọ ịkpọrọ ụmụ ya maka ụmụ ya eme n'anụ iyi andị ọ sị na mgbe ya na nwunye ya sere okwu nwunye ya bokweli ebubo ụgha si na ọ na-eti ya ihe si na o nwee menta ya bụ kolomenta so ndị soshal wee bịa wee narị nakọrọ ụmụaka wee tinye nwunye wee chụpụ ya now ọ nụtụkwa nwaanyị ọzọ mana ọ dị worried maka ụmụ ya ememe ka nke ọzọ wee n'anya n'iyi si kedu ihe ọ ga-eme si tụọlụ ya anụ ifu gị maka nwaanyị ahụ ya na ya na-alụkọ ọrụ ọ na-akọli ya ihe niile nwunye ya na-eme na ọ nara enelu anya n'ụlọ ụmụnne ọ dị mkpa ka enelu anya n'ụlọ ụmụaka gị ibute akpa akwụkwọ fi nene itụofe ihe ha mee n'ụlọ akwụkwọ maka ịmara na mkpu mma na egbe na-ewu na United Kingdom ịmara ihe ha meeli na-aga ịpak ya shift na-alụ ka ịlụtachi ego ma ụmụ gị emebineri gị kee nke ka mma ọ dịrọ mma ka ụmụ gị mebineri gị ọ dị mma ka ị na-alụkwa ọrụ ị na-enetekwa ụmụ gị inwe ike iweli 38 hours ịlụ ọrụ 3 times in a week maka ndị nọọsụ a na-enyefe longer hour 12 hours in a day 12 hours in a day iwelie 3 times in a week iwezielu days nke ọzọ na-enwu gị anya kwupụta akpa akwụkwọ faguo mmalị ihe ha na-eme ọ bụgodị na idute nani nwee ike ichenji brain o mebe ka nani ma o mene ka kedu ka isi aga ilu ịgbachi ebe onye ọzọ be ga-egheli o kwesịrị ka ije gbachi ebe onye ọzọ ma be ga-egheli ọ na-abụcha lack of love ihe anyị kwuchie mgbe gara aga si na ọ bụ lack of love in the side of parents ọ bụ ya na-akpatachi ụmụaka ya bụ ụmụ gị na-ene gị anya fụ na ị nara enyefa love na ị nara egefa ntị ị nara adị consign ị nara esilifa nri ị nara eme ọfụma ị nara eme ka emere ị nara elufa nso ị nara akalịsafa ụka ị nara etefe arụ papa fa apụgo gị na onwe gị pụkwa je na-eje ọrụ ị na-eme ka etoo gị n'ụzọ ma be gị egheli kedu ihe ị ga-eme ị ga-aṅanata azụ na be gị ị na-enelu anya iweli maka ọ bụrụ na ụmụ gị etochere a bụrụ ikolobịa na agbọghọbịa na-akwado ịlụ di na nwaanyị ihe na-adị na-arapụfa n'ụlọ ọ si anya bụ na dị 16 17 18 ihe na-adị na-arapụfa n'ụlọ na-apụ ikwesịrị ịnọrụ nso na-emelufe ihe niile gị na fa abụrụ frend ị na-echeki ihe a na-eme na-egwulisefe egwu na-akpafa nso na-aghọlụfe aghụghọ na-akọlụfe akụkọ na-eme ọtụtụ ihe fa afụkwa na ịlaiki fa parental love ahụ abịa dị tugeda faya alaikikwa gị maka fa ga na-ewesịzi gị iwe ị nara esilifa nri faya ba arụ ị nara ama ị nara edufe eju ụlọ ọgwụ arụ a na-ayafa
kedu onye ọ ga-abụrụ ka obi dị ya mma. So parental love sokwa n'ihe a na-aga ụmụaka tochie fejili ekpo nne na nna fast, especially onye nya na fa nọ na close. Gị na fa nọrụ close, ị kwesịrị ige ntị mara ihe ha na-eme. So bụ nwaanyị be anyị, ị ga-akwụsịnata too much shift je na-eme mma n'ezie, a na-akpọ gị mother general n'ụzọ ịbata be gị abụrụ cat and rat. O kwesịrị ka ịbata be gị ka be gị bụrụ cat and rat. Ị kwesịrị ịbata be gị ikpe udo, mekunete be gị, chekunete be gị. Ọ bụrụ ị na-eme mma n'ụzọ a na-eto gị, ị na-asala n'ụzọ a na-eto gị, abata be gị adị godogodogodo. Ụmụnne unu ga-akpali nwanne anyị nwoke alụ, ị ga-amonito closely. Ọ bụrụ na ihe ọ na-eme ọ na-arụ ọrụ 6 days in a week, ịma na ịpụ ọrụ 6 nke ụzọ ụtụtụ, ọkwa ịma 5 ịkwadobego ịpụ ọrụ 6 nke ụzọ ụtụtụ, ị na-anata na 10, ị na-akwa mbọsị ọ bụrụ ka esi eme. So unu ga-agụ ya okwu, ọ bụrụ na ọ na-eme ya, o kwesịrị ka eje napụta ụmụaka ahụ, maka na ọ bụrụ ezigbo nne, ịghọtago na ọ na-suspect. So ị ga-amonito mee investigation. Ọ bụrụ na ihe ọ na-eme, ị ga-ekpe ikpe enyi, a ga-anapụta ụmụaka ahụ, maka ụmụaka ahụ ga-emebiliri onwere ka fa ghara imebi maka parents ya nọrọ. Gị nwa bụ nwoke, ị gawagolu je nụọ nwaanyị ọzọ ya na onwe ya na-eklem na ọ bụ ezigbo mmadụ, enye ụmụaka now ọ naghị enedofe anya kedu ebe o ji ego ahụ ga-eje. Makwa na ụmụaka na-akpụ mmakpu egbe na-asụkasị onwe fa. Iche ka ụmụ gị mebe ụnyaahụ, ịchọ ka ụmụ gị mebe ụnyaahụ, ọ dịrọ mma ka ụmụ gị mee ụnyaahụ. Ya bụ ndị be anyị tụọrụ nwoke be anyị alụ ihe ọ ga-eme. Ndewonu, ka emesịa.